ga-adịrị Igbo la mma biko aha m Nwachukwu ji awala kpọ m oji ọfọ o nwere ihe m si na aga ma ezi unu ihe ọma dị n'ala Igbo kunu hụ ke na Chineke dị ebube achọrọ m kunu mata na Chineke awụghọ bịara n'ala Igbo ma ọ na-eme onye Israel ihe kpọ nna ya Abraham Isaac na Jacob agaghị m eme ihe kpọ nna m ụlọ ka m eje dojagbo deze mkpewe deriri juwe dọchụ obodo ọchụ lowe duvu ọmawe depewe de nkamawe keba amawe aga m ime ihe kpọwe onye ọcha kpọwa nke m ka m mkpa asị m ka anyị baa n'ime osisi ka ịhụ na Chineke dị ebube ọhịa m gwara mba ebe a ma arịọ Chukwu nna ihe m chere ya ama m na ọ ga-emere m ọwụ nna anyị eji m obi ọcha na-akpọ ya biko nna anyị ukwu a sị na ọkụkọ na-eme oru ebere ọ maghị ya were otu ụkwụ guzoro baa ube gị ka anyị nọ achọrọ m ka ị kpọrọ anyị ka anyị ga-elekere ihe ọma Chineke hapụrụ ndị Igbo ebe a mma anyị ga-agawa n'osisi ya gazie atọrọ mara ya mara atọkwana ofe ka ya efe ọ dị mma o nwere otu ihe m chọrọ izi gị ugbu a ihe m chọrọ izi gị wụ n'ọwụ banyere osisi a na-akpọ ụka ya ihe awụ mkpịsị ihe bụ akwụkwọ ya mkpịsị aka ise 1 2 3 4 5 5 fingers n'olu bekee Igbo tinye anya o nwere ihe a na-agwa gị obodo ehikakwana ya gaziere gị nna ebe anyị na-agaje na dịka m gwara unu osisi a osisi dị iche nna anyị bụ otetụrụ ha ka ha hụ na Chineke dị ebube akwụ na ahụ na ihe ọma dị n'ala Igbo anyị na-atụ asị anya sị gị nke nọ na Rome ebe a wụ na olu okoro chọta ebe a mata akụkọ ebe a akụkọ anyị ileche nke ebe agaghị elebe nke dị na mba onye ọzọ ọ ga-adịrị Igbo la mma biko bịa ka abanye kene n'osisi a ka ezi Igbo ihe ọma dị n'ala Igbo mma a na-aba ebe a aka anyị dọcha ihe ejiri aba ya mma n'uwo nke wu akwụkwọ aka osisi a nke dị ndụ ọkpọ ha akpọ aka ise Igbo anyị na-ekele Chukwu ọbịa ma onye kere igwe n'ụwa mme ka anyị bata na ala wuo m igwe mmekwenere ka ihe ndị a niile ugbu a ka ọ bụrụ ebe nlereanya odogwu ihe m chọrọ ime ka ị mara na ebe ị batara ugbu a nwụ n'ala nsọ ya nwụrụ na anyị na-akpa agwa dịka o kwesịrị anyị ihe n'obodo a dịka ị batara ebe a gwa Chukwu abịa ma ihe bụ mkpa gị ọwụ ọfọ ka m na-agị gọwa arịrị ị ga-agụrụ anya ọfọ ewu nna maka ga m aga ọfọ ebe okenye na ọwụ omenala ekekere ụwa Chukwu abịa ma ihe oji ọfọ na-arịa la obi ọcha na mweda n'ala ọ bụ ikpere ala bụ ala ka nne nwe nwuji aṅụ nne ya ara mana arọsị na eziokwu ndị Igbo nọ na nga ekekere ọbasi dị elu ọ na ihe ọma idotere n'ala ndị nsọ ka m nọ na-arịọsị eziokwu ndị Igbo ahụ nọ na nga aka ọbụla ji ya onye ọbụla ọ bụ ụnụ kụchasịa ya maka na agba ha tọrọ nwa ngwere ruru ọtụtụ ka ihe dịrị Igbo la mma n'ihu anya anyị ka ụmụ anyị ṅụrụ ya maka na ebe a wee ebe nsọ ọwụ ikperere ala ka m ji na-arịọ na-asị ekekere ụwa biko mere anyị amara mere anyị ebere dịka okwu ọnụ gị sịrị dị ọfanyị na-agụkwa kwa ụbọchị ụka nrọma anyị na-apụta ihe ka nke ọjọọ so nọrọ laa mbọchị ọbụla rapụta ịchọ ihe anyị ga-eri nke gị ri anyị ga-anya anya mere anyị ebere mere ndị Igbo ebere wepụta eziokwu anyị ahụ maka na ikpe a na-ama eziokwu maka azụ adịghị aka azụ ahụ dị ya wepụ ya ka eziokwu ndị Igbo ahụ wụ Maazị Nnamdi Kanu pụta ihe ka ihe wedịrị Igbo la mma ugbu ala mgbe niile ebighị ebi ise dadi biko n'ebe a m na ugbu a m na-ele anya m na-ahụcha ihe dịka ọnụ kedu ihe a pụtara ka ndị na-ele anyị mara biko dịka m gwara gị na ebe a wụ amaka mma bụ ọnụ ama 8 n'ime osisi anyị nọ n'ime Igbo a ọ dị ọnụ ụlọ 8 anyị ga na-agọrọ gị ya dadi ihe eji anya ha ele ihe agbala ka anyị eziri ugobele ya biko nna anyị ukwu zitu ndị ife la Chineke dị ebube lekwe onye ọbụla lodolodo ya ha dị ọnụ ọma ole 8 ihe nwere ebe ahụ lodolodo ụlọ 8 nke bụ ụlọ ndị obodo abatakwala osi onye ọbụla na n'odo oke ya ekewekwere ihe onye ọpara ebe ọ nakwa ama m na o nwere ihe ọ pụtara mana ihe anyị ji na-arụtukwe n'ihe aka wụ ihe awa akụkọ anyị nkọwa nke nwa bekee onye ga-akọ nka onye ọcha ga-agba m na ebe a dị na be nna m biko wuru onye Igbo chọrọ ịhụ ebe a ga-agwa gị otu isi abịa agwa gị ihe ajala eri
maka na na-agbawa ka ahụ nwata ezela ọnụ mgbe gboo ogbo pile ejimi ogbo pile ata salad ọ ga-adịrị Igbo la mma aha m ikele ndị m na-akwanyere ugbo ala Igbo tupu anyị aga ọfọ mata ya Seza ka ezigbo mmadụ ị na-agba Igbo eziokwu ọ ga-adịrị gị la mma nna anyị ukwu Mike Ejeagha isi udo dịrị anyị na ọ udo ka mma gaa kọrọ anyị na egwu si n'ụwa mgbede ka mma ụmụ ọgbọ m na-agba m na ya dọta udu na scam ndụ ga-adị gị Chineke kere ụwa biko nyekwa ya ndụ nye ya ahụike ka ọ kọrọ anyị mkpụrụ egwu abụọ ma atọ tụọkwara anyị ilu ka anyị mụta ihe maka na Igbo si n'ọwụ isi ka ụmụnne na-abụ ụmụ onwe ha ji akpọ ụka na mba ọzọ nọ nkụọ ya naanị ka eji ere TV na ala dịkpọ onye eze na Arọchukwu kpọtụrụ m sị m nwa m nwoke ji ọfọmaza ya sị m na ọ ewepụ ụmụaka na ụmụ nwaanyị na ndị Igbo wilu ka ha na-eji ekwu okwu na ihe mere ji sụwa Igbo maka ụmụaka na ụmụ nwaanyị anyị nwoke mmadụ maka na amatara m na agụghị iro si na anya ha ọ ga na Britain a na-ele ele ka mmanwụ ndị Igbo erele onwe ha taala anya achọrọ m ka ebe ha dị mma ọwụ oke ego ka a na-ekwu achọrọ m ka anyị ka nka ọwụla nna gị ha nọrọ 150 years ọgụ nwa nwere moto na aga kwesịrị ịnọ 200 maka na nwa na aka nna ọ ga-adịrị Igbo la mma nna anyị ukwu biko gọrọ anyị ọfọ ọ dị mma ọhaneze Igbo bụ Igbo ekelele mmadụ niile mma asị na onye ji ọfọ ọrụ ya ga-abụ n'ụzọ lawana eziokwu dị n'ime nna m ekekere wee kelele m n'ụbọchị nke taa ọ dịghịzi mma na ụmụ ga-abata ime ka omenala Igbo ka hapụ ịbụ nke nwụrụ anwụ ka hapụ ịbụ nke rere ere ka ọ bụrụ ịkpụkpọ na ọkpọrọ nke wụ mgbe kwuru mgbe afọlie omenala Igbo ya mere ekekere ụwa dịka anyị batara n'ime ụlọ a taa ime obi amaka ma taa nwere ọnụ ụlọ anyị 8 chai onye nwanyị ọ ga-adịrị anyị na mma na Eke ọ ga-adịrị anyị mma na Orie ọ ga-adịrị anyị na mma na Afọ ọ ga-adịrị anyị na mma na Nkwọ ekekere ụwa biko o nwere nwa amadi aka na-akpọtụ aha n'obodo awa ala Igbo Nnamdi Kanu onye nwanyị onye ji ihe nwata welie aka elu onye nwanyị ike gwụ ya ewetu aka aka ọwụla ji Nnamdi Kanu ekekere ụwa biko dịka anyị nọ n'okpuru osisi taa onye nwanyị ọ dịghị ezi mma na anyị ga-anọ n'afọ osisi na-enweghị eriri afọ ọ dịghị mma na anyị nọ dịka anyị nọ n'ime osisi taa na-akpọghị onye nwanyị ọkwa elu uwe nke a ị na-ahụ anyị ugbu a onwe dịghị mmadụ ọbụla na-ahụ anyị Chineke na ọ na-anaghị ekekere ụwa dịka anyị na-akpọ Nnamdi Kanu aka jie ka hapịa taa ka hapịa taa ka hapịa taa onye nwanyị aka ọbụla ji Nnamdi Kanu onye nwanyị aka aṅụọ ya ka hapịa mma mmadụ ihe ezi Chineke onye kere eluigwe n'ụwa mma mmadụ ihe ekekere igwe ka ụwa onye nwanyị lekwe Odogwu Peter ọ ga-adịrị onye mere mmanya na mma onye mere Odogwu Peter ọ ga-adịrị ya na mma obi kunu na Ojofọ kelere onye ọwụla ga-aṅụ Odogwu Peter ga-aṅụrụ ndụ onweghị onye ga-aṅụ Odogwu Peter ṅụrụ ọnwụ nwa okorobịa ṅụọ Odogwu Peter ọ gaghị anwụchu aka mere Odogwu Peter ọ dịrịla gị na mma dịka anyị batara n'obi a taa ana m asị mgbe anyị na-apụ anyị ga-apụ n'udo na ọṅụ ndị bịara abịa ụkwụ unu jiri bịa ọbịa ka unu ji ala ekekere ụwa ga-eme unu mma ma n'ụtụtụ ma n'abalị ma n'ehihie ka ọ dị otu a mma mma ekekere ụwa Ojofọ nna m ya gaziere gị akwụ na ahụ na n'Igbo la ndụ ha dịla ana m asị otu aha ọwụ otu Chukwu si kee ya akwụ na ahụ na na-kelee ya Chineke dị ebube ihe ọma dị n'ala Igbo ọ ga-adịrị Igbo la mma Igbo mma mmanụ